nwaanyị a unu fụrụ ebe a ogbukwana n'udie na side chicken die hey ebe die na side chicken ya nọ wee na-agba iche na mmadụ be egwu iche na mmadụ be egwu ọ bụrụkwa sọsọ fa na-abụ ka o gburu na onye nke gbapụtalụ ka ọzọ nya onye nke gbapụtalụ ka o gboo ọgụ ka ọ ghara igbu die na side chicken ya na o jikwa obejiri ịcham wee gburukwa onye nke ahụ isi wee tọwa n'ala hey na ka ọ dị kịta na nwaanyị a nọzikwa n'aka ndị uwe ojii Chineke o wee bụrụ ife enye ndị ebe a enye ndị ebe a enye ndị ebe a enye ndị ebe a nye ndị ebe a enye ndị ebe a nye ndị ebe a enye ndị ebe a hey na-enye ndị ebe a enye ndị ebe a na ọ lapụtagokwa nwoke na-anụ nwaanyị hey n'iche na mmadụ bụ ewu ka udunagokwa anụ nwoke na-anụ nwaanyị obodo afụdebe hey nwunye wee bụrụ onye obi akpọ nwaanyị onufụlụ ebe a bụ ekwensu nwaanyị bụ ajọ mmụọ ndị na-ebe a sị na nwaanyị a bụ oke amụsụ na ya kedu ka o si wee gbu mmadụ ịtọ o nweghị onye jidenwu nwaanyị emepụghị nwaanyị ọbara n'ahụ nwaanyị wee gbuo mmadụ ịtọ hey mmadụ ịtọ a na-agbuo na abụrụkwa ụmụazị n'ọkwa okenye ka nwaanyị a gburu ajụọ ya o sị na ya na di ya amụtago ụmụ ịtọ hey nwaanyị wee ka na-aza amụ kama ọ ya agbawa mbọ ka ụmụaka ya na di ya esi wee zụọ ụmụ ịtọ fa mụtara nwaanyị sị mba n'ịda aza amụ chimo ọ na-aza amụ di ya nwaanyị ahapụlụghị amụ di gị ya alasị ya sọsoro hai nwaanyị egbukwana na ọchụ maka amụ ka o ji wee gbu die wee gbuo side chicken ya na di ya nọ n'elu akwa wee na-agba iche na mmadụ be egwu amakwụm ebe fa nọ wee na-agbanye bụ iche na mmadụ be egwu nọ na be nwaanyị ka ọ na be side chicken ya ike na nwaanyị amarụgo ebe di ya na-eji alahụ anya ti ọbụla maọbụ na mmadụ agwaghị ya maọbụ na ọnụgo maọbụ na ọmụ onye o wee na-ede die wee jekwa hey nwaanyị wee hebulu obejiri wee pụọ wee ruo wee bụ na di ya nọ n'elu ife di na-agba enye ndị ebe a enye ndị ebe a enye ndị ebe a enye ndị ebe a nwaanyị wee were obejiri ịza ozu di ya tọwọrọ ịza ozu side chicken di ya tọwọrọ n'ebe ọ gbatalụ ka o gboo ọgụ ịza ozu mmadụ ịtọ tọwọrọ na ka ọ dị kịta na nwaanyị a ga-ejekwa nga ife a na-ajụ ya bụ onye ya azụrụ ya ụmụ ịtọfa mụta ụna afụkwa n'ife akwa amụ na-ebute bikonu ịza amụ alapụtagokwa anụ nwaanyị a nwaanyị mụrụ ụmụ ịtọ ọka na-aza amụ nke anụ nwe ya ala ya so edebere onye ya alacha nwaanyị zuo ike na ịmụtago nwa na di gị ahụ eje ọnụbatago di ere ohie ya emi ya eji wee gbuo ọchụ chee maka onwe chee maka ụmụ iwelu maka amụ wee gbuo di gbuo yi nwaanyị di gbuo onye bịara igbo ọgụ mmadụ ịtọ hey ekwensu ajụ kedu na ife anyị akpọ nke a biko maka amụ ka mmadụ ji wee je gbuo ọchụ hey ị na-anụkwa nwaanyị marụkwa ụdị onye ị na-anụ ịnụtakwa nke ya egbu maka na ijele ọchụ n'iro ọ bụkwa na nwunye ya aha agba mmiri ma na-ejibekwa ya ọ bụkwa na ohe eti mgbu ọtụ ma na-ejibekwa ya ịpụ jee ka ịchọ nke na-eti mgbu ọhụ ka ịchọ nke na-agba mmiri nwaanyị ewee were obejiri ịza atịkwa n'okwu obejiri ka bajizikwa egbu nke ikpeazụ a ibe mfago otu mụ wee nwaanyị gbukwa ọ na ọchụ ọkwa nke si ka wetara unu ị na-anụkwa di na nwunye mara ụdị onye ị na-anụ di unu na-achụ nwaanyị ị na-achụ nwoke o kwezighị unu gbasaanụ na o nweghị ebe iwu ji unu ọ bụrụ na ife ya nọ n'ala nwaanyị ọzọ ịchọ ị na-anaba zụọ ụmụ ụzụ agha echi na-ego nka kama ihe egbu ọchụ ụmụazị abụla enwe nne enwe nna nwoke ahụ mma na ụnụ gbasa na ya bụ alụmdi na nwunye gị bụ nke nwoke ị na-alaghị eri ka ọkụkọ na-alaghị eri ka ewu ịpụọ n'ilo ịla nwaanyị wanawa ịla 2 hours ịṅụọ ya ọhụ ịṅụọ ya ikpu ịṅụọ ya ala ọfụma ịla ya alasie ya ike isi n'azụ isi n'ihu ịgba aka m ụdọ ọcha gbaa mishonari joni gbaa bendan select gbaa ije na mmadụ be gbaa ife niile ya agba ka i wee gbakọta ego ị na-atazie n'ụlọ be ị na-anyụ ka nkịta ị na-anyụ ka ọkụ ijide nwunye were alụ na-atafụsị ya ala nwunye osi ụmụ ọhụ ihe aṅụ ọhụ asị unu ọnụ ihe amị lakwuo ala ihe ala ọfụma ịpụọ n'iro ịlakarị ife niile ịbịa n'ụlọ be ịbụrụ ọkụkọ ịlapụtagoro onwe unu ijego ka ịla wee lagbuo onwe gị amakwụm efe unu na-achọ na ile adịghọ n'ụlọ ị na-alakwunyelu nwunye gị ugwu ime na ka ọ marụ o nwere ike nwoke emegidego nwunye ọ baa ya isi
ikere ọ nọrọ n'ihu nwunye ọ na-agbakọrọ ịnọ ya bebi m bebi ọkụ ọhụ mgba ọhụ ule ọhụ na-agba mmiri ị na-ekwugheri ịma ọ na nwunye gị bụ onye obi akpọ nwaanyị wee mechala obejiri onye ma ebe esori enye ọ dị ka esosiri enye ike nke ya bụ onye bi aka zam onye bi aka zam zachapụ mmadụ ịtọ na-efifie na-abụ ka nwaanyị a gburu mmadụ ịtọ Chineke ekwekwana ọ bụkwa na okwu ezighị eme na gụ nwa bụ nwaanyị na ịma ndinwu ife diwu na-eme ọ bụrụ na okwu ezighị bụ nwoke eme na gụ bụ nwoke na ịma ndinwu nke nwunye na-eme biko gbasaanụ kama a ya egbu ọchụ ọ bụrụ na ị chọrọ ide ezuzu kwụnyere onye gị na ya bi n'ụlọ ugbu na ọ bụghị ukwu isi mmadụ ka ọ bụ o nwee efiri na o nwere obi o nwere ahụ ife ị na-eme ya na-emetụ ya n'ahụ nwe mgbe ya bụ imegide ya ọ ga-ekwensu ghaa ajọ mmụọ ghaa ajọ mmadụ mmụọ ji abata ya n'ime maka nwaanyị akịta ndị mmadụ na-ajụ ya onye a mere ife ọ sị na ya amaghị ife banyere ya n'ime oyirizi ya were ekwensu wee kpaa agwa ka mmụọ ọjọọ kpaa agwa ka ekwensu okwentụ ya ka nwaanyị a si wee gbudie gbuo side chicken die gbuo onye bịara igbu ọgụ ịfụkwa ebe a na-anụ ọgụ buru mma chirikwa akpa ụkwụ ya yipụtasịrị pasị ekwochasị ya akacha mo egbocha mo egbosia mo kụcha ya kụchasie ya ike na-agba na mburu na aghalịzikwa onye ihu tụọ onye azụ okwu nke nnu sị ka m wetara unu How many children are you born? Now who go take care of those children now? Huh? I don't even know what he enter me daddy because when we dey You be the first person. You don't know what enter you. You go follow the other woman, you go kill her. Even person who can separate you can't kill her. Person who can't help you, make them separate you. You see, cut am. You get mind on. Don't push me again with success. Don't push me again. Yeah, success. Don't push me again. Success. Don't push me again. I push you for the shift that this is a video they do now.